ndị ọma na-ege m ntị ekene m nkene ihe Igbo nkene Igbo ihe na-ekene ihe na-ejiri Igbo ozi biko na nwere ihe nchọrọ ikwu dị oke mkpa biko vidiyo anụ na-afụ n'akụkụ ebe a bụ vidiyo ya bụ ekwube ekwuwe na Ọgajik bụzi onye ya akụ ya bụ 2x2 edosala Okongwu Dibia. Yes, Ọgajik ka ya akụ ya maka na fọm ihe izizi mabaya na ị na-asị na Dibia na-agba afa na-enwetala ndị mmadụ afa abịa ka agbaala ha afa ka eme nka ị na-agba Dibia vidiyo online onye na-agbala afa Dibia akwụrụ n'ihu ifele mba ụwa na-esepụla onwe ya siga Benson na-adọ ya jiri siga n'aka nka were na-akwụkasị atakwa m odumeje na-eji nyawa ihe eme akaja ebile mụhọm ya cha maka oge afụchi ihu unu ji nyabụ ihe eme na-akpụtọsi omenala Igbo mgbe gboo mmadụ bichọwa ịgba afa ebe a na-agba n'afa na-adị nsọ ịbata ebe a na-agba afa lara isi odoge anya na a na-agba afa ebe ahụ very quiet very clean edonala na-agbala gị afọ mana nke onye jiri ihe eje chịkọta ngabụ ihe jeta ụta komkom n'ebe a na-eme mgbuka na ihe kpụkọ ya ọnụ chọọ coins kpọkọsịcha ụmụazị a ekwukọsịcha komkom n'oku esue were na-akpụgharị na ọ na-agba afa kee ya ụdọ ya bụ ihe adịghị nọ mma ndị free afa anụnwa na ha avoid ji Ọgajik anyị akụ ya 2x2 ahụ edosala Okongwu Dibia maka na Okongwu Dibia eme skip kịta ọ dị ka Ọgajik anyị apịazi ya bụ ihe ka ọfụ ka o siara maka na enwe anya na Okongwu Dibia yitere ọkpọnkụ biko soro na nekene vidiyo why you should avoid ndị free afa anụnwa na ihe ha na-agbaghịrị online si na ha na-agba afa n'ụbọchị taba eturu ụbọchị taba oge ukwe na Chidimma ya adịrị ego kwuo na Chidimma ya adịrị ego n'ụbọchị taba oge nke ka ị na-eriri arịrị imejara mmadụ ihe ọma onye ahụ wuri ọjọọ kwụọ ụgwọ ọ bụ eziokwu ka ọ bụ ihe asị si ego gị agbalizina ego ma agbalizi onye ahụ ya na-ekwu ekwu ego n'enye ya ka ọ na omebara ị chọrọ ka o mee ya ị chọrọ ka o mee ya achọ m ka o mee ya mgbakwuo na ọdụ igwe a na-ajụ egwu ọdụ igwe a na-ajụ egwu isi ọmụmụ egwu a na-ezu ike osisi ọmụ na-egwu a na-ezu ike were osisi ọmụ na-egwu a na-ezu ike osisi ọmụ na-egwu adị ezu ike osisi ọmụ na-egwu adị ezu ike ihe egwu a na-agwa m ihe a afọ ekwu abụ iche amụ ọdịnala anyị ji akpụ arụ biteta ụmụ mmụọ ị na-ekwu ihe iji eme ka ụzọ ọ gaa n'ihu nọ na-ebijekọta n'ihu chigaba azụ konechọn ugwu na anachi azụ ọ bụ ezie ka ọ bụ asị mgbajụọ ihe iji eme ka ụzọ kpọghere ego ọtị nwere akọba akagharị n'obi ofu udere na ndụ ụdị mana ihe na-ekwu bụ ihe iji eme ka ụzọ gaa n'ihu na ego na-eme mgbali ịchọ ka ịchịkọba kwuo na ya achịkọba mgbajụọ ihe a na-agbali ego mgbe ka o si ka akwụkwọ na ndị nke m ọdụ mmiri nwa aka alụ na-ekwu well ịwọchị ga afa this man gba ngwa ka anyị analyze this afa ka amara ma afa ọ dị spiritual or copy and paste ka amara ma this man ife o mere or mmụọ na-agwa ya ife ọ na-ekwu or copy and paste ka ọ na-eme ka anyị ga-enụ ntị ya na-amụ ya obi ọkara ya na-amụ ya ndị a na-agụrụ iji tetere mụ were akọbarị bo ya akatara bo ya ọfọ n'ụbọchị taba eturu ụbọchị taba oge ukwe na Chidimma ya adịrị ego kwuo na Chidimma ya adịrị ego n'ụbọchị taba oge nke ka ị na-eriri arịrị
imejana mmadụ ihe ọma onye ahụ wuri ọjọọ kwụọ ụgwọ akwa na ife ọ jụrụ ya kedu ife ọ na-eri ya arịrị o mechara mmadụ ife ọma onye ahụ were ife ọjọọ kwụọ ya ụgwọ. This is basically what almost everyone is going through. Okay, now, if these people are like use na ajụ gị question ma na asị na ha na-agbara gị afa something na amago ni oya ha gwa gị na oya daba. Basically, almost everybody has encountered this kind of situation. Imesiela mmadụ ife ọma were ife ọjọọ kwụọ ụgwọ ya. So, I will this thing, igwe mmadụ 500. Out of mmadụ 500 mmadụ 490 ga-asị yes, no, na aka ọ dị. Thank you. Let's go on. Eziokwu ka ọ bụ ihe asị. Eziokwu. Si ego ga agbalizi. Ego ma agbalizi. Onye ahụ gị na-ekwu ego n'enye ya ka ọ na-omeba. Akwa na ife ọsọ ọ jụrụ ya. Nya si ego ya agbalizina. Basically, ife siri ike now. A lot of people are going through tough time. Business is liquidate. People are nweta ọrụ ego ndị mmadụ na-agbali due to the tough time anọ n'ime ya. So ịkpọta mmadụ 500 si ha na ego ha na-agbali almost ha nchegasị yes na ọ na-agbali. O wee jụọ ya onye ahụ si na ọ ya emeri ife o enye ya ego ka ọ gịnị o megoli ya. Onye na-akpọ this man dịka n'obodo oyibo. Don't be surprised na onye a nwere ka ọ bụrụ onye nọ na street na-atụ ọrụ. A nwere ka ọ bụrụ na ogo mgbada oji ọ na-eme expect ka mgbada kwụọ ụgwọ. So this man wee sizie onye asị na ọ ya emeri gị ife o megoli gị ya. O nwere ka ọ bụrụ na dị mgbada akwụbeghị ụgwọ the tin wee jamụzi ọ daba ọ sị ya mba na o mebeli ya ka anyị na-agakwa. Ị chọrọ ka o mee ya? Ị chọrọ ka o mee ya? Achọrọ m ka o mee ya. Ngwa kwuo na ọ dị igwe a na-ajụ egwu. Ọ dị igwe a na-ajụ egwu. Onye isi ọmụ na-ekwu a na-ezu ike. Osisi ọmụ na-ekwu a na-ezu ike. Kwuo na osisi ọmụ na-ekwu a na-ezu ike. Osisi ọmụ na-ebu adị ezu ike. Osisi ọmụ na-ebu adị ezu ike. Ihe egwu a na-agwa m ya afọ ekwu abụ iche ama ọdịnala nji ji akpụ arụ diteta ụmụ mmụọ. Ị na-ekwu ihe iji eme ka ụzọ gaa n'ihu nọ na-emejekọta n'ihu chi ebe azụ konechọn owu na anachi azụ ọ bụ ezie ka ọ bụ asị. Eziokwu. Agwe na anụ na ife ọ na-ebere akwa ya bụ ife ọ ya eme ka ọ gaba n'iru. Gwa m onye adachi ife ọ ya eme ka ọ gaba n'iru na Naịjirịa. Ịkpọta mmadụ niile nọ na Naịjirịa na gwa ha this thing si ha na ife ọ na-eme bụ ka ife ọ na-achọ na mgbe ife ọ ya eme ka ọ gaba n'iru. Gwa m the person ya sị gị mba. So ọkwa ifo the kind of a question ọ na-ajụ ya general something na-eme affect almost everybody nọ na this country ka ọ na-ajụ ya. Ọ sị ọkwa ya ka ọ bụ onye ọ bụrụ ngo ya asị mba ọ na ife chọrọ abụọ ife ya eme ka ị gaba n'iru. Okay, let's go on. Mgbajụọ ihe iji eme ọsị nwere ọmakagharị n'oge ofu udere na ndụ ụdị mana ihe na-ekwu bụ ihe iji eme ka ụzọ gaa n'iru na ego na-eme mgbali. Ife ọ ya achọ bụ ife ọ ya eme ka ụzọ ya gaa n'iru. Gwa m onye nọ na Naịjirịa na-ada achọ ife ọ ya eme ka ụzọ ya wee gaa n'iru. Akwa ifugo ife these people na-eme. This is pure copy and paste from the look of things. From if this man name, you can understand that this man ekwugo this type of thing for many years. Okwugo over and over until the thing bear banye n'ime. If ka ja eme that thing ọ na-eme si na ọ na-agba afọ ihe ọ na-ayọ na anabụ ka ọ dịkwa gị ka ọ that thing na-agwa ife ọ na-agwa gị. Mana nke a wasị ife abụghị ife kwuketa ọbazie ya na brain ọ pụtagwa ya onye a maka chi ịchọ ya mana ife a na-agwa gị wee eziokwu. Send ya mmadụ 50 to this man
si ha je gba afa ha record do dị afa ha gbasia dị afa si ha forward ọrụ gị ife dị man gwara ha na voice record ị ga-afụ na the same thing ka ọ ya gwa ha nche niile agwị na ha so ọ bụrụ bụ onye bata omenala ọfụrụ na-afụ onye a na ife ọ na-eme ọ dịghị ka ndị mmụọ na-agwa ife ọ na-agwa gị ofu mkpụrụ spirit anọrọ here ifụrụ ọ na-eme ife a this is copy and paste ife ogoro okeke ka ọ ya agwa afọ okwukata dị tim kwukata dị tim bazie ya n'ime gwifukọ sikwe simple okwu a na-egbu n'agụ okwu a na-egbu na gị nke ga-ekwutere n'okwu a na ha na-ekwu okwu a na nke ga-ekwutere na ya ka a kọgharị ịgbazi gị kwuo ya ga-ekwutere okwu a na nke ga-ekwutere onwere okwu a na-ekwu okwu a na ka m jụrụ okwu a na-ama na-ekwu n'ebe m na-arụ n'ọbụ ebe anamba anyị so nwanne m nwoke nyere ije bidoro ụrụ nna nwanne 2014 arụchabeghị ụlọchi today mkpọta ọbụla nkiri ego ebe ahụ okwu na ụka si okwu a na-egbu n'agụ okwe ka ejikwa nga gị kwuo okwu a na-egbu n'agụ okwe ka a na-akwa gị n'afọ na ama ebe na-arụ ụlọ nwa na-arụra m gị na dibia na-ekwe si okwu a na-egbu n'agụ okwu a na-egbu na mụ gwere okwu a na ahịa eme ka ị ghara ịga n'ihu dibia ka anyị eme ka a ghara ịga n'ihu ise ọga anyị enweta uriom ịzatọ now ọkwa ifugo na ọchịlego data afọ ahụ ji edisive onwe ya wụsa n'ala ike agwụghị edisive onwe ya okwubezie the tin n'ọnụ nkịtị akwefu without that tin ọ na-awụ kwefu na ọ continue ọkwa na-agbadi afa wee gwabazie na okwu a na nke ga-ekwutere na ya ka a kọgharị ịgbazi gị kwuo ya ga-ekwutere okwu a na nke onwere okwu a na-ekwu okwu a na ka m jụrụ okwu a na-ama na-ekwu n'ebe m na-arụ n'ọbụ ebe anamba anyị so akwefu na this guy will complete mugu dibia na-agbara gị afa gbachie ya nkịtị ya gbaba iji si na-enye ya expo inye ya expo baa gị ime akwefugo the guy si na enwere okwu a na-ekwu maka ya which enwero nothing like that kama ọ ga-emechi ọnụ o je bube expo si ngwa let's go nwoke nyere ije bidoro ụrụ nna nwanne 2014 arụchabeghị ụlọchi today mkpọta ọbụla nkiri ego ebe ahụ okwu na ụka si okwu a na-egbu n'agụ okwe ka ejikwa nga gị kwuo okwu a na-egbu n'agụ okwe ka a na-akwa gị n'afọ na ama ebe na-arụ ụlọ nwa na-arụra m gị na dibia na-ekwe si okwu a na-egbu n'agụ okwu a na-egbu na mụ gwere okwu a na ahịa eme ka ị ghara ịga n'ihu dibia ka anyị eme ka a ghara ịga n'ihu ise ọga anyị enweta uriom ịzatọ akwefugo the guy ji egbuori expo wee jidezie the guy n'onu ọ bụ na that guy mechiri ọnụ kpekem ọ kofee datin kwefu ka a na-eme ha na-apụta ha na-eturu something dị possible na-eturu ya ọ bụ na ị malụ ife na ị ka bụ juu n'ife a na-eme ije gburu ha expo igbu ha na expo ha jide gị ebe ahụ onye o si okwu a na ife dịga apụtasị onwere okwu a na-adị okwu ha anya like this or jump or that one baa na another one mana dịga ije gbuoli ya expo si ya na o nwere ebe nna arụ nọ na village na si owe jidezie ya last ọ bụ okwu a na ka a na-ekwu ọkwụ ụlọ ka a na-ekwuzi akwe na ha anụ ka ịfụ so akwa ifugo na most of these people si na a na-agbara gị afa ife ha na-eme gị copy and paste o nwere mmụọ na-agwa ha okwu ọkwifu na the first video na the man ma na pretend na that afọ na awụ na ana biye na-agwa ife ọ na-ekwu then the second video ike adịrọzi pretend ike adịrọzi ya ọmago na ọ na-ewu esi in time ọwụsa the thing na-ata ọkụkọ anakọtakwasị small boy ya chi na-editi ka ọ dịkwa ka aka na-emekwa okwu ana onye asị gị na onwere okwu ana adị
Or continue na fight the okwu n'ọnụ the guy until the guy gbagharịa je gbuzieri expo si na enwere ụlọ ọrụ na village since 2014 and then ada ụlọ na ya alụchabe which ọbụla ana bụ ife ahụ ada azụ ana nothing. The native doctors use opportunity a jideze the guy n'onu kịta ebe aka the bill yesi wee pụtabazie last. Achọrọ m ka this video dey long because m process ọkwa this video to ngwụchi ọ erutebe 20 minutes to 30 minutes. So to cut your data short, achọrọ m ka the video dey long. I will take it from here. Thank you. If you watch for the part 2, keep coming to my page. I will keep doing more for you. Thank you. Ekene m nwoke kene nwa kene ihe ejiri Igbo ozi biko asị m ebe na mecha video anyị subscribe kwa na this channel nyela aka gbe notification gị sisi la na-enweta notification mgbe ọbụla I post ụlọ video ọfụ nke kachasị mkpa biko drop your comment na the comment section like this post share this video ka ndị ọzọ sorokwa gị n'afọ ihe n'afọ na channel anyị n'ụbọchị nke taata biko ekene m nwoke kene nwa kene ihe na-ejiri Igbo ozi anyị enwere mgbe ọzọ